Ya wokem ka ebi bụ akpa hapụ keke m na-aga. Ahụ ga-ada aka akọ keke ihe anọkịta abụ akọ ndị menwere ihe. Isi ada akọda akọ keke na ana m eje Yaounde. Mmadụ na-eme birthday ibiri m keke na-emeruche ma hụ n'ụzọ ana m eje mmemme birthday ọfara ka amakpọdị birthday na ọfara. Chief Augustine Monday ha na-achọ OGBUEFI na OHAJI nnukwu mmadụ ebube chukwu ụzọ 1 na OHAJI na Cameroon. Ọ ga ana m ejekwa Yaounde ka flight hapụgoro hapụ m. Ịkọ isi anyị na-akọ isi ọ bụ n'imere m akaụntụ na mgbede ife m na-ayị eje ị na-eje Cameroon ije gburu onwe na Cameroon. Happy birthday to you Augustine Monday Ezinwa ihe a na-achọ aka Director of ACAGOD PLAZA nke dị na Yaounde Cameroon bụrụkwa OGBUEFI nke izizi na OHAJI dị na Imo steeti ọchị na nwata nke izizi na Imo steeti. So wee na-agwakwa unu in case anything ọbụla mebiri na moto gị so fan nọ na Cameroon gbara ọsọ jewe na Yaounde na ACAGOD PLAZA ihe ọbụla ị chọrọ bụ moto pass so far na moto na ihe ọbụla na-ata gị afụ na moto jee ebe a na ihe a na-ere bụ 1 is 1 ha esorokwa na ndị nke na-ere ego tata apụ ọrụ ụzọ mebie n'ihe a na-ere bụ trusted and original ije ebe ahụ ihe ọbụla na ya moto gị ana ha na-erekwu good price. Nwoke m egbuo na m oge ka m gbarịje nwekwe before flight hapụ m. There is God. Ọ nọbụrụ keke m dị ya ka ọ gịnị? Ke nya ụla ka ị nọ n'ala n'ibe ya na-alọ ọyị n'ebe a na-ala n'ụla. Mgbede isi m na-ego akaụntụ ezuru ezu. Adịmala ikodi ya. Seba pụta nsọ ị na-ala ikodi ya. Adịmala ike. Nke m na-ala ikodi ya. Adịmala ikodi ya. Ma ndị mebi narị nkịta na-ekwu. N'ebe a na-arụ ọrụ so ị nọ n'ebe a na-arụ ọrụ. Maka ọnarị keke maka na flight kịta. Ị mara ego na-ere keke. Gịnị wee mezie? Ịchọ m na mmụọ ịchọ m na mmadụ adịmala ikodi ya. Ọbụka sọ m ji were ụgwọ. Ịkọ irisi ya ị na-akọ irisi. Ọbụka sọ m ji were ụgwọ. Mgbede m iwetara m ego m. Tata m ka ebe dị ọchị na nwata ị bịa kpọta m n'ebe m na-ejeje eje na maka keke ka ya na-achụgharị m na mmụọ na-achụgharị m na mmadụ. Ịma na ACAGOD karịrị keke ịma na aka ebu iwu m keke ịtọ ma ịnọ iwe maka nkịrịka keke a na-achụgharị m na mmụọ na-achụgharị m na mmadụ. So happy birthday Augustine ihe a na-achọ OGBUEFI gbuzuru egbuzu na OHAJI nke dị na Imo steeti Director of ACAGOD PLAZA nke dị na Yaounde Cameroon. Ana m asị na onye ọbụla chọrọ anything motor spare parts nọ na Cameroon gbara ọsọ jewe na Yaounde na nke ACAGOD PLAZA na ha na-ere good quality highest thing ihe ọbụla mebi na moto gị olesọ ịchọbeghị ere mana irukwana na nke ACAGOD PLAZA nọ ya enye gị service ego ma nke ha esokwa na kọba gbagide n'ụzọ asị na moto emebie n'ihe a na-ere bụ original and grade 1 na ana m ahụ isi gị many more years many more money amụwa bụ zere ụwa na ahụ isi gị many more years long life and prosperity ihe ọma ma eri gị ezigbo mmadụ OGBUEFI gbuzuru egbuzu chacha mpa